Indiano owebu maka ndị ji ego ndị na-efe n'enu ndị ọba akụ elichanụ ka anyị na-ekwu maka fa Indiano ndị batalike na mbụnụ na fejike wee lọtanụ ndị ji ego ka anyị na-ekwukwanụ maka ndị na-agba obodo ma na-alọta ndị ji ego ya bụ ndị batali ego igwe ego na-ekwu okwu ya bụkwa n'ego kirikiri ọmakwa ego chenji o n'ọbụ ego igwe ndị batala akụ ehicha n'onwere ndị ji ego oyibo n'ego ndị batala eke na mbụnụ ndị gara obodo oyibo n'ubu ndị ike n'ọtanụ ka mụ na-ekwu ego oyibo na-ejelefozinụ ibe gbagbara ego kego n'ebe n'elu ndị batalike na mbụnụ ndị jizi n'ego oyibo ka mụ na-ekwu okwu ya nụ o wee bụrụ maka atọ nwebekwuo agụ nwa Deklandị ebe o si na nwata wee bụrụ ọgaranya na China ka ị na-ebi ego ya agụ nwa dị anyị na-eji n'ụmụakụli nke dị na Iyara local government na Anambra steeti Anthony dị mmanụ Anthony so n'opini onye nwe gị na nweghị ibenu agụ nwe bekuo nwata ekula na ibekenu osi na nwanne dị mmanụ osi na nwata wee bụlụ ọgala anyị na-eziokwu n'ikara akanụ oyibo mekana yinụ onye nwe gị na enweghị ibe
liche liche ndị ji ego na-efe n'elu oji moto eme gọbatọ ndị ji ego na-efe n'elu oji ego eme gọbatọ ndị ji ego na-efe n'elu atọ n'ịdị mmanụ ndị ji ego na-efe n'elu oyibo mekene yenu ndị ji ego na-efe n'elu ndị ji ego yibonu ndị ji ego na-efe n'elu ụna fugonu ndị na-efe n'enu ndị ji ego na-efe n'elu ndị ji ego na-efe n'elu ndị ji ego yibonu ndị ji ego na-efe n'elu ndị batala n'ego igwe ndị ji ego na-efe n'elu ndị bọzọ makwu elije elijenu ndị ji ego na-efe n'elu ndị jizi n'ego yibonu ndị ji nabụ ego flag ife na-efenu ndị nwekwala ịfụnanyanụ ndị ji ego na-efe n'elu ndị nwere obi eji eli ego ọnụ ndị ji ego na-efe n'elu ndị ji ego na-efe n'elu atọ n'ịdị mmanụ ndị ji ego atọ na-efe ka n'elu na-akụ nwa n'ifu n'ife chukwu mere anyị nụ ndị ji ego na-efe n'elu agụ nwa jele obodo oyibo nụ webabazi mbọ gbasianụ obula ego wee lọtanụ ọ mezie n'obodo fenụ wee wepụta ife o ji wee lọtanụ ndị mmadụ na-enọghị ilọnụ ụfọdụ na-elo ya ya ụfọdụ na-akọ ya ọnụnụ ụfọdụ si ebe kosi wee bute ikenụ maka na onwere ife mmadụ na-emere n'ụwa a anya ọfụ na-adịrọ na ndị obi ọjọọ na ndị iwe dị n'obi ọchị dị n'eze na feli kakwanụ atọ ka ndị gwekwu ya nụ dike ji eje bụ dogbu na ife ọ na-eme nọ na-abịanye mmanụ o weluzie mgbe ọbatala dozivenu atụ wee dozivenụ wepụta ife ojii wee batanụ ndị anya ukwu wee bidozienụ na fabụrụ asidenti bịanụ asidenti ebe gbom mana ata nwụrụ mana mmadụ ya bụrụ agbọnụ ndị ọchịchị gbasienụ fasi na ata anwụlọgọnụ mana atọ dị ndụ tat o wee bụ n'ife chukwu na-emenụ isu ụka na-atọ aka atọ nwoke manụ oge bulu mmadụ ọzọnụ maka odogwu bụkwa odogwu ọnwụ ife ji mmanụ odogwu a na-azazi ọchị ọrụ na nkịtị a na-azazi eze na nkịtị nụ atọ gị gaba n'iru dike jeje mba gaba n'iru ife ndị iro na-emebu na nkịtị n'onwere ife a ga-eme gị nụ atọ gị gaba n'ihu na chukwu bụ gị n'azụnụ atọ nwe bekuo agụ nwa dekla ndị bịanụ odogwu oke nwa beta na-ekene yinụ odogwu eji eje mba na chinkonu onye nwe gị na-enweghị ife atọ nwe bekuo osi na nwata bụrụ ọgaranya atọ oke nwa na-achị nko oke nwa na-achị nkonu ezi nwa ị ga-adị atọ osi na nwata bụrụ ọgaranya atọ oke nwa na-achị nko osi na nwata wee bụrụ ọgaranya ezi nwa ị ga-adị ị ga-adị osi na nwata bụrụ ọgaranya atọ oke nwa na-achị nko nne mụrụ ya mụrụ nwanụ ezi nwa ị ga-adị atọ osi na nwata bụrụ ọgaranya atọ oke nwa na-achị nko kelere m ezi nna ya ezi nwa ị ga-adị ezi nna ya ekele ya atọ oke nwa na-achị nko
atọ nwa ebe kwuo ezi nwa ị ga-adị ezi nwa ezi nwa oke nwa na-achị iko atọ ka anyị na-ekwu okwu ya ezi nwa ị ga-adị osi na nwata bụrụ ọgaranya atọ oke nwa na-achị iko na ndị ilo chọka fagbatụ n'ike ka kụlọmasienụ mana atọzi dị nnụnụ atọ oke nwa na-achị iko ụna afụgo n'ebube Chukwu ezi nwa ị ga-adị atọ osi na nwata bụrụ ọgaranya atọ oke nwa na-achị iko agụnwa chiko atọ nwa China ka ezi nwa ị ga-adị nwa Chiko osi na nwata bụrụ ọgaranya atọ oke nwa na-achị iko na onye chọrọ ka ya gbuo atọ ezi nwa ị ga-adị osi na nwata bụrụ ọgaranya atọ oke nwa na-achị iko akwa ndị ọ na-enyela aka kafa megide ezi nwa ị ga-adị atọ osi na nwata bụrụ ọgaranya atọ oke nwa na-achị iko onye gbula atọ ka mkpụọ ezi nwa ị ga-adị onye gbula osi na nwata bụrụ ọgaranya atọ atọ oke nwa na-achị iko atọ nwụọ na fim endi ya atọ agụnwebekwu nwadeklandị osi na nwata wee bụlụ ọgaranya anyị na-ekele agụnwa na Brazil onye machi dọdọ ego nkụ na Brazil ojimechi na-eme ọkọ the golden boy one ọganya balakụ elicha golden ndị mmanụ golden meke na-eyinụ onye nwe gị na-enweghị ibe golden boy odogbunu ego nkọ oji ego apịa ụtarị one ka mbụrụ egwu omume ka mazi ka njenu Brazil odogwu ọ bụ onye ka nna chọzinụ ego nkọbịa kene Golden odogwu Brazil nnukwu mmanwụ Golden ka nna bọnụ ego nkọbịa kene Chidimeke na-eyenu odogwu Brazil nnukwu mmanwụ agụnwa jere obodo oyibo nụ ego nkọbịa kene o were ibe dị mma wee lọtanụ odogwu Brazil nnukwu Golden ego nkọbịa kene Golden boy bịa nụ odogwu Brazil nnukwu mmanwụ odogwu Brazil bịa ego nkọbịa kene ego nkọ odogwu Brazil nnukwu ego nkọbịa kene Golden odogwu Brazil nnukwu mmanwụ chido asị na onye na-ekwu nwere ifo na-emenụ Golden boy ego nkụ one oke nwe mmeda na-ekwu nụ ndị zemeke n'ụnụ ndị balakụ elicha ka mụ na-ekwu okwu ya ndị ji ego na-efere nụ anyị na-ekele ndị ji ego na-efere nụ ebe a na-agba ya wụ ndị ji ego na-efere nụ nwanne anaghị ochukwu nwanne m udogwu na Indonesia ebe a na-agba ya wụ nụ egbe nwanne ịpụta ka mkpụrụ ekene ka ihe ekene ezigbo oke tụnadị akwabịa n'usolobi n'ime akwabịa n'idusonu oke tụnisolobi oke tụnụ na-efekwa n'elu tụmawuru enyi ọganya balakụ elichanụ oke
Akwamia 1, ndị ji ego na-efe n'elu the able speaker Olivia ego Fobi na-efe n'elu Social Club obodo China. ndị ji ego na-efe n'elu ọsị m kenere kwa ya nụ ndị ji ego na-efe n'elu echezona chukwu bịa kelenụ ndị ji ego na-efe n'elu Awilo na China. ndị ji ego na-efe n'elu ndị ji ego na-efe na wilo na-efe n'elu maka kelenụ ndị ji ego na-efe n'elu atọsị m kelere ga wilo ọbọmadị nsọnụ onye ọbadị dị anyị manụ ego na-efe n'elu Wenekene ndị ji ego na-efe n'elu Odogwu Ejeje Mba, ndị ji ego na-efe n'elu the founder ndị ji ego Olivia na-efe Fobi Social Club of Nigeria ndị ji ego obodo na-efe China. Papa na-eme mba ndị ji ego na-efe n'elu ya bụ Shibitu ndị ji ego na-efe n'elu Igwe Ọbata ndị ji Ozuruọra ego na-efe n'elu Atọsi Keneyi ndị ji ego na-efe n'elu igwe ọbata bilinu ndị ji ego na-efe n'elu Ọbata Ozuruọra birio ndị ji ego na-efe n'elu ọ na-afụgo ndị ji ego nụ ndị ji ego na-efe n'elu igwe ọbata zolobili ndị ji okwe ji ego eje na-efe n'elu onye nweghị enweghị igwe nụ ndị ji ego na-efe n'elu ka ndị ji ego na-efezinụ ndị ji ego na-efe n'elu ife nyela anyị na-ekwu okwu ya bụkwa na ịbanye n'eflem wee site obodo Naijiria gọba ndị ji obodo ego oyibo na-efe n'elu wee kpakọta ego wee lọta ndị ji Naijiria ego na-efe n'elu wee na-emesi obodo ka obodo dị mmanụ. ndị ji ego